anyị niile. Ọ bụ ndị Holy Spirit Charismatic Renewal ka anyị sonyere na Ajamasị nke taa. Ọ bụkwazị maka inye Chineke ekele na ngọzi Chineke na nchedo ya na oruru ya n'isi Linda na Jude Nwojewu, ndị na-echeta 24 ha ji bụrụ di na nwunye, ya na maka ngọzi Chineke n'isi Linda onye na-echeta mbọsị na-ejikwa nwa ya. Ọ bụkwazị iji nye Chineke ekele n'isi Maureen Okereke bụ onye na-echeta mbọsị ejikwa nwa ya, ya na iji nye Chineke ekele maka orudu na nchekwaba ya, onye yọrọ ka anyị cheta ya na Ajamasị a chọrọ ka abụ afọ ya. Ọ bụkwazị masị inye Chineke ekele n'isi Philip na Beverly Omole bụ ndị na-echeta arọ ite naanị ha ji wee biri dịka di na nwunye, ya na maka ngọzi na nchedo Chineke n'isi ezinụlọ ha. Ọ bụ ezinụlọ amụchie yọrọ ka anyị cheta ha na Ajamasị. Ọ bụkwazị maka ọdịmma na nchedo Chineke n'isi Anthony na Ịma Ikebụlụ. Ọ bụ Ịma Ikebụlụ na Anthony Ikebụlụ yọrọ ka anyị cheta ha na Ajamasị. Ọ bụkwazị masị inye Chineke ekele maka ngọzi na nchedo oruru ya n'isi ndị ezinụlọ ha niile, ndị nọ na Naịjirịa na ndị nọ n'Amerịka. Ọ bụ David na Maureen na Nwafọ yọrọ ka anyị cheta ha na Ajamasị. N'otu aka afọ anyị na-erunyekwazị Ajamasị dị asọ ụbọchị tata n'isi Dr. Celestin Ebewunam, onye na-arịọ maka nchedo Chineke na oruru ya ka ọ na-eme ncheta arọ 83 nne ji wee nwa ya. Ọ bụ ezinụlọ Ebewunam yọrọ ka anyị cheta ha na Ajamasị. Anyị na-erunyekwazị Ajamasị dị asọ ụbọchị tata iji nye Chineke ekele n'isi Grace Ụgbọgụ bụ onye na-echeta mbọsị nne ji wee nwa ya. Ọ bụ ezinụlọ ndị bụ Ụgbọgụ na-ayọ ngọzi Chineke na oruru ya n'isi Grace. N'aka nke ọzọ, anyị na-erunye Ajamasị dị asọ ụbọchị tata maka ezumike mkpụrụ obi Edwin na Okechukwu ihe a na-achọ bụ onye nwụrụ anwụ. Ọ bụkwazị masị ịyọ ngọzi Chineke na oruru ya n'isi ezinụlọ ya. Ọ bụ Helen Ruhesie yọrọ ka anyị cheta ha na Ajamasị. N'otu aka afọ anyị na-erunyekwazị Ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Alphonsus ọzọ emena ụgwọ onye nwụrụ anwụ. Ọ bụ Emilia Ọmụra yọrọ ka anyị cheta ya na Ajamasị. Anyị na-erunyekwazị Ajamasị dị asọ ụbọchị tata maka ezumike mkpụrụ obi Augustina Ewezie, Teresa Ọgalue na Priscilla Obianika bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Cecilia Ifonu yọrọ ka anyị cheta ha na Ajamasị. Anyị na-erunyekwazị Ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Dominic onye chetara Ezeji onye nwụrụ anwụ. Ọ bụ Ịma Ikebụlụ yọrọ ka anyị cheta ya na Ajamasị. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche mkpụrụ obi Lagachi mmadụ ụzọ bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Rose mmadụ yọrọ ka anyị cheta ya na Ajamasị. Ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ anyị na-echeta na Ajamasị dị asọ tata na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye isi nchụaja anyị na Ajamasị nke ụbọchị tata bụ Fada Jude Umobi. Ka anyị were nchekwube n'okwukwe tinyekọta ọnụ n'okwukwe wee bido Ajamasị nke ụbọchị tata. Oh,
iche iche. Ha sitere n'agbụrụ nna nna anyị ha ochie ndị tọrọ ntọala nke ka nke na Kristi si n'agbụrụ ha wee pụta. Ka ngọzi dịrị Chineke onye bụ Chineke, dịrị Kraịst onye bụ Chineke, ebi ebi. Amen. Okwu ngosi bụ ndị nọ n'ụgbọ mmiri ahụ
na Chineke na-egosi anyị onwe ya. Chineke na-egosi anyị onwe ya n'ụzọ dị iche iche, mana nnukwu ihe na-eme na ndụ anyị ma na obere ihe na-emega na ndụ anyị. Chineke na-egosi anyị onwe ya. Kedu ka anyị si eji ohere Chineke na-enye anyị wee na-efe ya? Dịka ka anyị si ejikwa ohere nke Chineke na-enye anyị wee na-achọ maka ọdịmma nke onwe anyị ya na maka ọdịmma nke mmadụ ibe anyị. N'ihe ọgwụ nke mbụ ka anyị gụta nke si n'akwụkwọ mbụ nke ndị eze, onye amụma Elaịja zutere Chineke n'ụzọ nke Elaịja na-atụghị anya ya. Chineke gosiri Elaịja onwe ya n'ụzọ Elaịja na-eyibeghị uche ncha. Onye ọma nwere ike na-eche na Chineke ga-egosi onwe ya na nnukwu ihe ịrịba ama dị ka nnukwu ikuku ma ọ bụ ala ọma jijiji ma ọ bụ ọkụ, mana ọ bụrụ ụzọ Chineke si wee gosi onye amụma Elaịja onwe ya. Ihe ọgụ nke mbụ gwara anyị na Chineke gosiri onwe ya site na obere ikuku nke a na-egosi anyị na uche nke Chineke abụghị uche mmadụ. Etu mmadụ si eche ihe abụsịghị etu Chineke si eche. Anyị pụrụ igosi na God's ways are not our ways. Uche Chineke dị iche n'uche nke mmadụ. Ọrụ anyị oge niile ga-abụ ị na-achọ uche nke Chineke na ndụ anyị. Ọrụ anyị ga-abụ ị na-ajụ onwe anyị, kedu ihe bụ uche Chineke n'ihe m na-achọ ime? Kedu ihe bụ uche nke Chineke na ndụ m? Kedu ihe bụ uche nke Chineke na-etu si eme omume, etu si emeso mmadụ bụ omume? Kedu ihe bụ uche nke Chineke? Ọ dị mkpa nne ka anyị na-ajụ onwe anyị ajụjụ dị etu n'ụwa. N'ihe ọgụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl dị asọ dịgara ndị Rom, Pọl dị asọ na-eghachiri anya azụ n'ime akwụkwọ nsọ wee kọwapụta etu Chineke si wee gosi onwe ya n'ụzọ dị iche iche n'ọrụ nke mgbapụta mmadụ. Pọl dị asọ kwupụtara na Chineke gosiri onwe ya site n'inye iwu dị iche iche nke Chineke jiri ndị nke ya. Chineke gosipụtakwara onwe ya site na ịgba ndụ nke ya na nna nna anyị ha n'okwukwe gbara. O gosipụtakwara onwe ya site na nkwa dị iche iche Chineke nwere ndị nke ya. Chineke wee gosizie onwe ya n'uju site na izite onye nzọpụta dịkwa naanị Jesu Kristi. Ọ bụ ihe dị ka Pọl dị asọ rụtụrụ anyị aka
Chineke gosiri onwe ya n'ụzọ dị iche iche, bezie n'uju ya, wee gosi onwe ya izite nwa ya. Otuto dịrị Chineke ebe eme. N'ozi ọma nke Matiu nke agụrụ anyị, dị nwere anyị Jesu Kristi gosikwara ndị ụmụazụ onwe ya n'ụzọ ha atụghị anya ma ọlị, nke mere na ụjọ bụrụ ibu tụrụ ndị ụmụazụ ya, ha wee tie mkpu sị, ọ bụ mmụọ. Ma Jesu sịrị ha, ụjọ atụrụ unu, ọ bụ m, wee isi ike. Nke a na-egosikwa anyị na uche nke Chineke abụghị uche mmadụ. Dịkwa na Jesu Kristi na-agụkwa anyị n'ụbọchị taata ka obi sie anyị ike, dịka o si nyekwa ụmụazụ ya n'oziọma, ka obi sie anyị ike, ọkachasị n'oge dị ugbu anyị nọ n'ime ya, ka obi sie anyị ike mgbe anyị nọ na nsogbu, ka obi sie anyị ike mgbe anyị na-enweghị ike ịghọtasị ụfọdụ ihe na-emega na ndụ anyị, ka anyị nwee nnukwu ntụkwasị obi n'ebe Chineke nọ. Ụmụnne na Kristi, ka anyị ọnụ na mmasị ụbọchị taata amara nke Chineke iji nwee ike na-afụ aka ọrụ Chineke na ndụ anyị, ma n'obere ihe na-eme na ndụ anyị, ma na nnukwu ihe na-eme na ndụ anyị, site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ ugbu a, okwukwe anyị na Chineke. Ekwe n'otu Chineke na Chineke niile, ebere n'ime na ala, n'ihe dum a na-ahụ anya na dada ya anya, ya otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke nọ na ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe siri ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya bụ ihe ya na nna otu ihe na onye si na ya ihe, onye maka ihe mmadụ na maka ihe nzọpụta anyị site n'igwe gbadata, were ahụ site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa bụ onye nwere niile anyị n'ụbọchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si, ọ nọrọ n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ọ ga-abịa chọta nke ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye ọchịchị ya na-enwe njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na-apụta, onye ahụ sekpuru ezigbo ya na mama, onye si na ndị amụma kwuo okwu, enweghị n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwuta mmadụ baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya ndị na ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịa. Amen. Ụmụnne na Kristi, ekpere ka anyị nweta ikpe ụkwara ka anyị nwere okwukwe, nchekwa na ịfụnanya gbasara Chineke mba anyị ya. Maka ndị ndu nke ụwa, ndị echiri echi na ndị na-arụ ọrụ nke ụka n'ọkwa dị iche iche, ka ha jupụta na mmụọ nke mgbanwe iji wee na-arụsi ọrụ ha ike. Anyị ayọ gị ndị nwe anyị maka obodo anyị abụ United States na obodo ndị ọzọ dị iche iche, ka anyị were otu obi na ikpe ziri ezi na-achọ udo obodo anyị. Anyị ayọ ndị nwe anyị maka ndị ụwa na-atụ n'ọnụ, ndị okenye na ndị na-enweghị ebe obibi, ka Chineke wetara ha ihe eji enyere ndụ aka. Anyị ayọ ndị nwe anyị maka ndị ihe ọdachi nke ọnwụ dakwasara, ọkacha ụmụaka na-enweghị nne na nna,
mkpụrụ obi anyị arịọ dị mana ịnwere maka ndị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta amasị dị asọ tata ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a Chineke mere ha ebere nabata ha n'ala eze nke eluigwe anyị arịọ dị mana ịnwere ebele n'obi Chineke jikere niile dị ebighị ebi anyị bụ ụmụ odibo gị eburugo mba anyị n'isi iche bịa n'eluigwe n'ụbọchị tata were okwukwe nchekwube na ịfụnanya olileanya ị ga-emejupụtara anyị ha site n'obi ọma gị anyị na-arịọ ka site na Kristi onye nwe anyị amen.
na-esezi esi kelele nsọ anyị na-arịọ ka ile onye ndị a nsọ site mgbasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edunye n'ọnwụ o jiri aka ya wee na-agụ weela achịcha nyere ekele na otuto na waa ya n'ihu maazị ya sị nara nke a rie n'ihu niile ka bụ ahụ ka ga-ebunye maka ụlọ etu akwa ka o si mee mgbe achọrọ ndị anya sị bụrụ iko mmanya anya ha ga-ekele n'otuto onye maazị ya sị nara nke a ma ọ n'ihu niile ka bido nke ọbara ọgbata ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi uru na n'ihi mmadụ niile ga-ewekwa ala ụjọ na-eme nke a echeta aka ya ka anyị kwupụta n'ihe obi nke okwukwe anyị na-eme ugbu a anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi nwere oge ịbịa ọzọ nna na-achịta nke ọhụụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ekweghachi nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ibuli igwe na-efe gị anyị ji mmadụ ya ka anyị pụtanata ahụ ọbara gị Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gasịrị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie okwu anyị bụ Francis na bishọp anyị bụ ose na ofe ọka gị niile chetakwa ụmụnne anyị iji okwukwe wee gaa ezumike nke ọrụ gbabata ha na ndị ọzọ ndị nwụrụ anwụ n'ihu ebube gị biko mere anyị na-ebere ka anyị soro ebe ji mara Legọs na-eke Chukwu Joseph dị nsọ ndị ya ndị apọstụl uche dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa eketa ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị eluigwe ebube site na Jesu Kristi nwa gị ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya ma n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na Chike niile nsọpụrụ na otuto niile site n'ụbọchị ụwa niile. Ọbụna ka anyị were ebere nzọpụta anyị kụziri anyị wee kpọọ Chukwu nna zọpụta anyị na ya oge ose bụ na anyị ihe niile were ebere n'udo n'oge nke anyị site n'inye aka ebere gị azọpụta anyị n'oge oge niile anyị nwekwara nsogbu niile were nchekwa dị nsọ na-atụ anya na mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi n'ihi na ọchịchị nke gị ike onye nwe anyị Jesu Kristi onwe ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ọnụ udo dị m ka m na-enye ọnụ enyekwala anya na nje anyị kama lekwasị anya oge nzukọ gị nye ya udo na-edekwa n'otu mgbe niile uche gị siri chọọ ibe dị ndụ na-achị ebe udo kwesịrị bụ wadoro mgbe niile Wazuru
nke Chukwu na onye nwechapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma onye bụ onyere ndị ma atụrụ Chineke ka ọ nwekwa isi ụba anyị ga-eme na ndụ ebe ka anyị rịọ onye nwe anyị biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị natara wetara anyị nzọpụta, mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị site na Kristi onye nwe anyị. Amen. Otod Jesu, anyị nwere ọgwụ one na one
ụka nke abụọ n'ime ọnwa Ọgọst. N'oge ihe dị etu ọ na-adị, ọ bụ n'ọnwa Ọgọst ka anyị na-eme mmemme owuwe ihe ubi. Anyị na-echetakwazịrị ndị parish anyị na ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na aja Maasị dị Asọ tata, na owuwe ihe ubi anyị, onyinye owuwe ihe ubi anyị nke arọ a ga-abụ n'ụdị ego. Ndị parish anyị na ndị zon niile dị iche iche, onye weta ihe onyinye ya ka o cheta na-eso onye na memo na cheki ya. Ihe iji nye onyinye ga-erutekwazị na parish n'oge a ga-eji debe ya maka zon gị, maka mpi nke ndị ọbụla na-asọ. Dịka anyị si na-ama n'ọkwa n'ụka ole na ole ndị gara aga, anyị na-echetakwazị ndị parish anyị na nsogbu COVID nke mere o ji dị ka ụlọ ụka anyị mechiri emechi, na anyị ka ji uche wee na-eso ihe na-eme. Anyị na-ayọkwazị ndị parish anyị niile na ndị ọgbakọ okwukwe anyị niile na anyị na-atụ anya n'oge na-adịghị anya na ụka nke iru na iru ga-ebidokwa na parish anyị. Anyị wee na-ayọzi ndị parish anyị niile ka anyị na-ene anya ma na-egekwa ntị n'ozi niile na n'ụzọ niile parish anyị na-esi ezi anyị ozi. Onye nwekwara ihe gbagwojuru ya anya nwere ike ịkpọ ọfịs. Ndị Igbo Amaka klaasị na-emekwa ka anyị cheta na klaasị ha nke ha na-eme kwa ụka ọbụla n'elekere 9 nke ụtụtụ ebidogo. Ha ka nwere ohere mmadụ one na one ndị ha nwere ike ịka nabata na klaasị ahụ. N'otu aka afọ, confirmation class nke parish anyị ga-ebido n'ọnwa Septemba. Anyị na-arịọ ezinụlọ niile nwere ụmụaka na ndị okenye ndị chọrọ isonye na confirmation class ka ndị dị otu a kaba arụ kpọọ ọfịs debata afa ha ka ha wee nwee ike inweta ozi mgbe n'otu confirmation class nke arọ a ga-esi bido, maka na anyị na-atụ anya na ọ ga-abụ n'ụdị dị iche, mana na nsogbu ọbụla agaghị ekewapụ anyị na nzube nke Kraịst. Ndị nwekwara ụmụaka ọfụrụ a ga-eme mmiri Chukwu na ndị na-akwado maka sakramenti ndị ọzọ, anyị na-arịọ ndị dị otu a ka ha kpọọ parish ọfịs. Ọfịs ga-enyezi gị nkọwa banyere etu ị ga-esi debata afa nwa gị nke a ga-eme mmiri Chukwu ma ọ bụ ndị na-akwado sakramenti ndị ọzọ. Anyị na-ekenezi onye ọbụla ndị sonyela anyị na aja Maasị dị Asọ nke tata. N'ụzọ pụrụ iche, anyị na-ekene okwuazị ụkọchukwu anyị Fada Jude Obi. Anyị na-ekenekwa anyị niile ndị nwere ike ịgbakọ na Maasị ụbọchị tata, na ndị parish anyị ma ndị si ebe dị iche iche wee sonyere anyị. Anyị na-arịọ ngọzi nke Chineke, nchekwaba ya na mgbazi oge nche na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Mgbe
Bisa akwụsịrị n'ọrụ ka anyị naba n'udo. Ekele dịrị Chukwu. True.